Unu anụgokwa voice record ewepụtara na fon Ichie Ozor Ezeani ka ndị Mbịa si wee na-enye ya infọmeshọn ka o yesi wee gbafere ọsọ na ya wesisi ego niile dị na akaụntụ ya transfa ya na akaụntụ ọzọ na ya gbanyụọ fon ya ka a ghara ịtrak nọmba marụkwa n'ebe ọ nọ. Na-enwekwarị nwaanyị nọ na ya bụ klọb sokwa enye ya infọmeshọn na afa ya bụ nwaanyị bụkwanụ Faith Ngozi. Unu ya afụ ya ebe anụnwa wee na-akọwa na klọb anụnwa na-emepere ya na Jenụwarị 1st 30 2022 ọ ka unu wee fụzie how many years ndị anụnwa nyibere ndị mmadụ na ndụ, how many years fa ṅụbara ọbara mmadụ, how many years fa jibere ndị mmadụ wee gwọba ọgwụ ego, how many years fa tekebara ndị mmadụ n'onunu na ndụ wee na-ekpochi na ya bụ ife abụrọdịrị tata ka o bidoro. Wee na-akọwarị na ndị otu ya anụnwa enwetaghị infọmeshọn na ndị uwe ojii na-achọkwana ya bụ Ozor Ezeani n'ọfa nyere ya aka mgbe ọsọ anụnwa ọgba amaghị nọ na buutu moto ka fatiri wee krọsụọ Lagos wee na-achọzi ka ọ gbawa Benin Republic aka na-abụ wee ghọọ ya otu aka. Bịakwanụ ka unu ga-enye bụ voice ka anyị wee kọtọpụ agbanya bụ akụkọ. Ndị ọhụrụ meko ndị ọhụrụ na-ahụ na Facebook ndị ihe emeko gị na-eme mmanwụ ihe na-afụ na Facebook adịghị mma ndị ihe emeko nyegodo m onu mọ ịdịkwa safe ebe ị nọ onye m onu mmanwụ ọ bụ nyakpọ personal here na akaụntụ maka esi wee mee transfer wofuo ịchọ akaụntụ ikekọta ya ịghọtago igofego dị na akaụntụ kịta before freeze akaụntụ ya uche gị dịkwa ahụ people na-akpọ m na phone amaghị m ndị na-akpọ m from by si na ha bụ ndị polisi ka ọ gịnị ma ọ ka ọ dịgodo achọghị m ụdịrị ha ma ọ people na-akpọ m na phone na ahụ polisi gịnị na member of my white club na ahụ polisi steeti gịnị nwa na Enugu steeti nna ka m bịagwa achọghị m ụdịrị ọla na nna aza kọl two people akpọgo m nkịta na mana dụtọ na ha enweghị airtime mpikukwe ma gba ha nkịtị na ego ha agụtọ dụtọ na to call me the very expensive, so they cannot even try to call me because number m the expensive people. And now pick where my hankiti obolo can get him na ha the man say this guy there abroad. I make leave him. Yeah. So say ha na kpakwa ya na Marcelo na three people bogo today. Marcelo gwa na three people bogo today. Nsi agwa ha no mo ho yibu. Ucherudo ma ucherudo okidekwa ucherudo non jikobe na kwa mo ji oyi nke ọma for knock self for knock talk take my word for knock for now by your phone go zugodi ike ya unu afụgo ka ndị otu esi wee na-akwadori ya ka ọ gbafere kafa wee ka na-egbukwa mmadụ fa na-egbu maka na egbubeghị nwanne fa ọ na-abịa eburu ozu onye ọzọ dịka ebukwu nkụ mgbe fa ya eburu nke ya fee wee na ụda ya odo ana m ekwude na ụda ya okwu Ichie Million egbugo ụmụ ya na-abụnye ya n'ụlọ be ya unu amakwa n'ụlọ Ichie Million ahụ na onwere uweelu dị ebe ahụ ilu ebe a kịta ijiji wee ju na anya bụ weelu wee na-esi ndị mmadụ wee na-akọwa n'ọdụkwa ka ozu ndị mmadụ adụkwa n'ime ebe ahụ unu makwa n'obi ka o bu ụzọ wee gbuwe ndị mmadụ na-atọke bifo pụzie obi ebe ọ ya anọzi wee gbuzie mkpa ya aka na-abụ wee ghọọ ya otu aka wee sị na nwaanyị ahụ dị ime Ichie Million gburu na ka o si wee lata anya bụ nwaanyị bụ na fa na-achọrị nwaanyị dị ime a ga-eji wee gbudoro alụsị ka anya bụ nwaanyị bụrụ alụsị na-apụ apụ na-abata alụsị na-akpa ike nke bụzi na ndị Mbịa nọzi wee na-achọ onye dị ime bifo okooko ahụ wee fụzie nwaanyị anụnwa na-esi nri ya sịkwa na nwaanyị na-esiri ọha na ịchọ ime ife ịchọ ịgba akwụkwọ na ọ na-eme ma keeki ịkpọ ya osi erughị nri n'ọnya nwaka nke anụnwa butere nwaanyị jezi nata nwaanyị nọmba wee nyezie Ichie Million wee kpọọ nwaanyị na fonu si ya na o nwere mmemme ọ chọọ ime na oyi esiri ya nri ya na nwaanyị wee kwuo wee bịa o wee sizie nwaanyị na ya bịa na bịa ka ofu ebe ọ ya na wee siziri ya nya bụ nri ka ọ marụkwa na ebe ọ ya dị mma ka ọ maa na onwegasị ife ndị oni idiri na ife ndị ọzọ ya emetụgasị aka na ka a esi wee nye ya ego n'ọkwa ya ntụaka nke ahụ si wee buruzi nwaanyị na meshin wee buteziere Ichie Million fa wee kechikọ nwaanyị aka Ichie Million were 1 million nye na onye kpọtara ya maka na otego fa chebere ka fa ya esi wee kpọta nwaanyị dị ime wee kpọrọ nwaanyị mmadụ wee nye na ndụ wee wudere arụsị wee sịkwa ka m were ohere a wee gwa ndị na-emegasị ife ma ị na-esi nri ma ị na-eme mbọ ma ị na-eme isi ọ bụrụ hakwa na-aba akpọghị n'ụlọ ije mee mmadụ ife ma o sielu mmadụ nri biko akpọkwa arụsị ogo bịa ka ị mara ebe ị ya na wee mee ife ma ka ime m isi ma ka ime m mbọ ilu hakwa n'ebe ahụ gbaa fonu ozugbo nya ihe abatadara abatata ifonu na ntị na-agwafa anọzikwa na nke Ichie Million erutegokwa ama ebe ahụ ọsọkwa ya bụ onye na-akpọ kọlụ ma ọ na ihe akpọ kọlụ duchọ na fa na-anụ ife ị na-ekwu n'ịgbagokwa mmadụ na ịnọzikwa ebe ị bịara ịlụ onye bụ ọrụ ya abụọ bụ na o nwere ife ọjọọ fa na-eche ịma na fa ya eme ya mbọsị ahụ enwere ike fasizie na gobiazie mbọsị ọzọ gaa gwakwa na mmadụ ijezikwa na onwe hakwa n'ebe a kpọrọ home service ilute hakwa n'ebe ahụ mee vidio kọlụ mee kọlụ ka fa na-anụ ife ị na-ekwu ka fa mara maka onwe ike iche ime kọlụ fa nara fonu ịnya ị na-abatakwa na geeti tii fonu na ntị na-acha ụtọ ka fa ma anago na mmadụ nọ na kọlụ
onwe ifefa bụ n'obi fa ya emenwuzikwa ya wee sị ka m wetara unu ebe a na-ewepụtazikwa voice note 6 million ikwikwii nderi na ama ọnụ nwere afọ ọzọ a na-eti ya na-eti ya ikwikwii nderi ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ. Ọ nọzikwa na kọstọdị ndị uwe ojii nke dị n'Enugu steeti kịta wee na-azụgbu ya maka ama na-eji talk through kịta wee na-akụpụta ya eziokwu n'ọnụ ma ndị ya na ya na-eme ya bụ ife ọsọ ya emekwa n'Enugu steeti ama na ụfọdụ amanyegokwa isi n'ọfịa biko na unu mana ndị Anambra steeti ya anabata unu ndị Asaba emekwugbe anansụmentị ebee ka unu ya agbaje gbakwurukwanụ nna unu ukwu n'Ogun steeti gbakwurukwanụ ndebe unu ebe ahụ n'ọkwa sọsọ ebe ahụ ya elote unu maọbụ na Anawa Imo steeti maọbụ ụzọ Cross River ekenekwa m unu.